achọ ka nkene Soludo nwamba afọ nke a dịkwa iche ụfọdụ na-ajụ ọma bifo nga n'iru na-ewe n'iwe achọ nka nkelegede oke nwa ụwa niile ka o ji wee gbara Christmas so ka ọ dịkwa ọ dị mma good one mana ihe m chọrọ iweta ebe a bụ banyere Soludo ndị fake dibia ndị fake Ezenwanyi ndị fake pastor nakwa iwu ọhụrụ edebere na Anambra steeti be anyị maka ndị na-eme ụdị ihe ndị anyị gbanya na ntị o ka cheta ndị mmadụ maka na imirikiti ndị na-agba ya ụfọdụ ndị a na-aba wee ji wee dị abụ ndị Kristian ọgwakwara ndị Kristian na nke ha na-eme okpukpe this and that ndị Kristian na-eme ụgbọ ndị fake now o wee kọwasị o wee sio na ndị dibịa unu ga-abido ịbịa unu ga-abịaba ọka ya onye ọbụla ga-eje ọka ngwa ntị ka ịghọta ihe nna achọ ịkọwa ebe a ọ bụrụ na gọvanọ Anambra steeti kwuru sị na ndị dibịa niile ga-abịa ka a mara nke onye ka agwọ 101% right ọ na-abụ ihe mebibe amabi imi naanị ka a mara ebe o si eme maka na ndị agamebu niile a na-emenụ ana Anambra adịrọ mma onye ọbụla anwụdere anwụrụ anwanwude anaghị anyapụtasị ọgwụ n'arụ and ọgwụ niile ahụ ọnya na-alụ ọ dibịa gwọrọ ya ka ọ na ọ bụrụ eziokwu ihe afọkwa m ihe kọmplen dị ya maọbụ mkpesa dị n'ime ya ọgwụ niile ahụ a na-agwọ na ndị agha na-anwude ọ dibịa na-agwọrọ ha ọgwụ agha ji anya machin ma ihe niile ya bụ ọ bụrụ na gọọmenti sị na ndị dibịa na ndị onye ọbụla ga-abịa unu ga-eje mana ka m wetara gị na ọ bụ kparara m butere ụja nwa nkịta nọọ mgbe ndị dibịa anyị ji wee bụrụ ihe mere ịgba ya na soshal netwọk ọ na-ekwu ebe niile ị na-ebugharị ego ọ na-akọnvinsizi ụfọdụ ụmụazị ara ama na ọ bụrụ onye ọbụla ka ịgwọ ọgwụ dị na agbụrụ ya nwata ahụ eje gwọba ọgwụ adịrọkọm against ndị dibịa take note adịrọkọm against ndị Ezenwanyi ghọtakwa ebe m na-eje mana ọ na-abụ gbaragbara fee oke ọ bụrụ ara na ọ bụkwa ka unu si wee na-ekwugharị na soshal netwọk okwu otugo ntị wediri mkpu a Soludo na nwamba afọ confirm na ihe abụ mkpu ntiri rugoro arọ na-abụ ntiri ya ka ị pụtara imezu n'oge a na aka nke a jide for that one atiri m mkpu a mgbe a gbafa nọ na ọdụ ka nke a ndị ụka na ihe a ha na-afụ ha na-eme ọdụ ya ka o nwetere na ndị ụka ememie n'ihe were ebumie ego mana efu ha burukwa ego a ha esi otu adebe aka ha a na-agụrụ ha n'elu ego a ịma mma ewere holiness jide nnọọ n'enu ya mana n'ime millions orere ton unu bụ ndị dibịa na ntị ndị ofe mmanụ etogo ha ribere ndị mmadụ n'ụka for years ọha nwoke niile a na-ekwusi ma Presbyterian church ma ụmụ okirikiri ụka niile gburugburu ihe niile akpọrọ Pentikọstal ofe mmanụ onwe ewee nọkata kedu abịa bụ Fadede wee nọkata wee nyopuo ndị a wee bubata nke ya na Katọlik mgbe a anyị niile a na-agbaje ele iruola elu tipa ama m isoro je iruo n'elu 911 na-eju a na-eje ebe ele onye ọbụla eburu mmiri Fadede were nwayọ pịa onwe ya ka akwa jirikwa nwayọ disen ọ na-ebuba no noise ndị dibịa nwe nakọtasị mba noise gwe ka ha mapụta nke ha unu ere mapụta nke unu wee finishizie ebe niile pitọba mmiri niile metọba everything a na-egbu ewu na-apịtọ na-ala ewu n'iyi na-ala ọkụkọ n'iyi na-ebibi iwu pịtọ ihe anya ekwesịrị ịfụ unu erebupụta ya na soshal midia
were gbaa ihe niile dọbazie. O mere mgbe na-eti mkpu na-asị majik niile na ihe niile anyị na-eme unu ochetazikwalụ na ịbụ ndị Igbo nwụrụ ndị iro. Ọ bụ unu wetacha ihe niile ahụ bụ ike a na-akpa n'ala Igbo bupụta ike anyị niile jedebe ya na soshal midia, ndị mmadụ amaracha na otu a ka ike anyị ra ihe ike daa ya emewuzikwa ihe ike, ndị mmadụ aghọta ya. O wee dịbakwa maka na ụwa bụ ụwa nwoke na nwaanyị. Ọ dịgidoro odiruo na ụmụ nwaanyị ya wee bịa n'anya were sị na ọ dịzikwa ka ụmụ okorobịa eribegokwe, ọ dịkwa ka ụmụ okorobịa eribegokwe ba dibịa akwa. Ụmụ nwaanyị ya wee tipụtakwa Ezenwanyi ewere m ụmụ nwaanyị niile, Ezenwanyi ewere m ụmụ nwaanyị niile, ụmụ nwaanyị niile, Ezenwanyi ewee bịa wee tekizie every position everywhere ebe niile were Ezenwanyi chefuzie na Ezenwanyi a nwere agbụrụ ndị ọ na-ama, na Ezenwanyi a nwere ndị ọ na-ama, na ọ bụrụ mmadụ ncha ka Ezenwanyi a na-ama. Ị na-aghọta ya kịta? Ndị mmadụ ewe fesi Ezenwanyi akọrọ akụkọ Ezenwanyi kụrọjeela elu kụrọjeela ala kụrọjeela ala kụrọjeela elu na nchịkọta ihe niile. Soludo bịa mechiere ha akwụkwọ. Ya bụ na ihe na-ekwu okwu ya bụ na ihe gbasara nke Soludo na ndị Ezenwanyi na ndị dibịa na ndị fake pastor. Ọ bụrụ na agba gị nwa bụ onye dibịa gị bịa Ọka jee Ọka, maka na o mere onye a na-akpọ ka nkọrọ na akụkọ unu mere nchefu. O nwere onye a na-akpọ Chinwụba, ọzọ emere nwezu gbetiri ya n'egwu wee sị na agbụrụ Chinwụba were kpọrọ Chinwụba wee bịa were kpọta Chinwụba na kọt wee dị Chinwụba ebe ọ bụ nọọsụ na ọ bụ dibịa wee kpọrọ akwa na asatọ ka akwa na asaa wee were ya tinye n'ọba were kpuchie ya mgbe Chinwụba na-anọlị ya were kpọọ Chinwụba bịa gwa anyị ọ dị akwa na onye nọ n'ime ire oredi onweneri onye a na-eme ka amalụ. Chinwụba sị na ya bụ dibịa ya bịa gosi o ji bụrụ dibịa. Chinwụba were bịa were gbaa afa were kwuo akwa na one dị n'ime nyanwa bụ ọba. Majistreti na ndị niile na-ebe ahụ abịa gbaka ka eke nwoke a si wee mara ibe. Chinwụba wee gwafa ibi na onye a narị ekwu okwu a na-agbara afa na onye ahụ anwụrụgokwuri ejeme nkwayara ọ bụ na onye ahụ anwụọ. Ebe a ka a nọ wee were satifiketi ndị dibịa wee were ya onye mbụ enyere satifiketi ndị dibịa n'obodo Aba Anambra steeti. Chinwụba jee jụọ ese. Chinwụba were satifiketi wee nye Chinwụba bụ wee nọrọ ebe ahụ wee ka eji gụọ n'egwu ọsị ya ka Chinwụba ji wee karịsịa ndị dibịa niile, na Chinwụba jiri ya wee karịsịa ndị dibịa niile. Now ije eje Ọka, ọga dibịa ije eje Ọka, iruo n'Ọka ọ bụrụ na isi na ndị ị na-agwọ ịmara nke ị na-agwọ ikwuo. Ọ bụrụ na isi na ihe ị na-agwọ ọ bụ enye ure eje kpọta ndị emere enye ure edebe gị n'Ọka na-enye gị nri spesi dị ịgwọ onye aha ya afụ n'anya na-abụ. Ọ bụrụ na isi na ndị ị na-agwọ ọ bụ ndị ọgbanje, ụmụ nwaanyị sị na ha na-eke ọgbanje, iji abịa n'Ọka edebe gị n'Ọka akpọta ndị ọgbanje na-enye nsogbu ka ị gwọọ ha n'iru anyị. Ọ bụrụ na isi na ọgwụ nke gị na ọgwụ gị ibe ego ka ọ na-ebute, ị ga-abịa n'Ọka ị nọrọ ebe ahụ eje na-eke Ọka eji kpokọta ndị niile ihe na-esiri ike na-eke Ọka ekpo eriri gị na Gome House ị nọrọ ebe ahụ baa ndị ahụ ọgaranya ka anyị fụ ka anyị wee malụzie ndị ahụ abalị ọgaranya ego ahụ unu na-eri ji wee buo ibu. Maka na ọ na dibịa ka ị bụ mana ị nwere nnukwu ego. Mgbe ahụ ka ị ga-abịazi ọ bụrụ na ị bịa ime ndị agha ga-enwe ego aha ya fụ ha esoro onwe anyị amalụfa. Maka na ndị nwere ego na ihe dibịa na-eri Igbo ndị Igbo si na ọ na-abụ ọgwụ dị ire dibịa erie mbọ. Ị nụkwara ihe Igbo si na ọgwụ dị ire dibịa erie mbọ. Na ebe ọ bụla imerọba ọgwụ ọ bụ na ọgwụ ahụ eme ndị ahụ enwe ego nke ha nwelu ka ha si wee bịanye ekene iwe nwee nke ha otu a. Ihe ọ pụtaziri bụ na ndị ahụ imerụ ha wee nwee ego na nke ha ji abụzi otu a. Ya bụ anyị ga-akpọnye gị ndị ihe na-esiri ike na ala Igbo be anyị ebe a ka ị gwọọ ha mee ha ka ha nwee ego. A ga-akpọnye gị ndị na-arịa ọrịa ịgwọọ ha ọrịa. Anyị akpọnye gị ndị nwere speshal problem dị iche iche ịgwọọ ha n'Ọka ebe eni ka anyị wee kwete n'oruona na Chinwụba bụ onye mbụ melie. Anyị wee kwete na Chinwụba karịsịrị ndị dibịa niile. Ọkadigbo na achara mekolia. Ọkadigbo ha na acharaba ha ncha mechaa ya enye ha certificate
nọ nke ị mere fụrụ n'anya nke ọ bụ Ezenwanyi iji abịa ịgwọ ọgbanje na nke ahụ Ezenwanyi ahụ ịbụ ị ga-abịa n'Ọka ije mee ya ịgbafetakwara ebe anyị nọ iji anọrịrị n'Ọka ị ga-eme ya nke a bụ na ị ga-emeriri ya ma Soludo na nke omelu n'oso onye ahụ mara ihe ahụ ọ na-agwọ nke ahụ ọtọ ya na-agwọ ya bịa ebe a anyị ma ụzọ dibịa enwe dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ nwere dibịa na-agba afa nwere dibịa na-achụ àjà iji ekwu nke gị ịbịa ebe ahụ ịmara nke ahụ isi na ọ bụ gị bụ ya jee bụrụ ya na gote Ọka egbukwo n'oge a na-achọ m ekwuo ya ka ọ bụrụ ihe mmadụ ga-eji wee bịa wee sị nụkwa ya nnata ukwu mụ abụ onye ọdịnala ọ bụrụ na enyochachi ego ọ bụrụ na aka gị adịrị ọcha n'isoro ndị na-ebibi be anyị anwude gị si soro nyocha m ọ bụrụ na aka m adịrị ọcha si nwude m ya bụ achọghịzi nka mmadụ na-ekpesị nwaanyị ji wee sị anụ na ọ bụrụ kwasị ya ka o kwuru ndị fek pastọs na feki ndị ụka niile o kwuchara sio na ebe ọ bụla ejelere nweta ebe ejiri isi mmadụ mee nke a maọbụ nke ọzọ na onye ahụ nke o kwuru na nke ndị ụka gharị na onye ahụ ga-eje 20 years imprisonment o nwere gị ị ga-akwụ o nwere nothing no you will go there 20 years imprisonment ị ghọtakwara ihe m na-ekwu nwoke nwaanyị ị nụkwara ihe m na-ekwu ha so unu jee ya ka unu wee mana ka m ji wee were ndị dibịa mgbe gboo gbaala gị atụ mgbe esikatara ngọ ihe ga-emenụ na ihe meni n'aka otu gọọmenti a so gị nwa ga-eje ebe ọ bụla ndị mmadụ esiwe gị ngọ na ọ bụrụzi ihe ahụ ekwuru ka a na-eme ndị mmadụ ebido gị suspect na ọ bụrụzi ihe ekwuru ka a na-eme you go and prove yourself jaba ebe ahụ iji eje ebe ahụ gwọọ ọrịa ya afọ iji eje ebe ahụ nye ego mee ọgwụ ego ahụ ya afọ n'anya na abụ ị ga-eje ebe a ọbara ọra na ọbara amụ mmiri na ọbara ahịa anwụ a ihe niile ahụ iji ebu ya jee ebe ahụ yes a sọpọtụrụ m Soludo ka onye ọbụla jee ebe a na ọ bụrụ ka ya na-aracha si amị ị bịara be anyị ọ dịka na ndị dibịa n'ozi n'Imo ọ dịka na ndị dibịa n'ozi n'Enugu ọ dịka na ndị dibịa n'ozi n'Abịa ọ dịka na ndị dibịa n'ozi n'ala Yoruba dị iche iche ọ dịka ọsọsọ na Anambra be anyị ka e nwere dibịa na Anambra be anyị ka e nwere dibịa mana ndị ori na ndị kidnapa ekwe anyị nwe efe na Anambra be anyị ka e nwere ụka dị iche iche nnukwu ụlọ ụka dị iche iche mana ndị be anyị enwe efe anyị ekuru ume ebe ọ bụ na anyị nwere ndị ụka anyị nwere ndị dibịa ka ezi ihe ọzọ ụzọ ihe na-aba ka a na-ekwu okwu ya ndị asịra ha bụ ndị dibịa ndị asịra ha bụ ndị ụka mana stil arụ na kraịm ekwe aghala everywhere ezumike adịghị ebe anyị ya ọ bụrụ na gọvanọ kwuo okwu a mụnwazi sọpọtụrụ ya ịmara nke ị na-eme gote Ọka and mee gịnị mee ya ka ife ya I know you will not love it ama na ya enweghị iwe ịgwọ ọgwụ abụrụ ọdịnala Igbo ịgwọ ọgwụ abụrụ ọdịnala Igbo ọ bụrụ ihe eji mara Igbo as simple as ABCD eji ndị nke azara ha bụ Ezenwanyi iruo na mmiri niile a na-apịtọsi mmiri iruo na mmiri nke anọ na Obosi mmadụ eju pịtịpịtịpịtịpịtị ụmụ nwaanyị a na-akwụgharịsị na mmiri ma ndị nọ na nsọ ma nna ekwuziri okwu adịrọ ogologo okwu adịrị ya mgbe okwu na were end ya bụ jebezie Ọka o ruole njezie Ọka jee gwa ha ihe ị na-agwọ jee Ọka jee gwa ha ka isi agwọ nke gị jee Ọka jee gwafa ka amara ndị gwọtara ndị ahụ inyere ego iji agwa anyị ndị ahụ inyere ego ka amara ihe ha na-arụ ka ndị ahụ ị na-agwọrọ ọgwụ ajata amụ ihe ha ji ọgwụ ị na-agwọrọ ha were eme ya ka ị ga-eji wee jee Ọka ikwuo nke ị na-alụ anyị amara ihe ị na-alụ I come in peace o nwekwa mụ na ya na-ese